Ejidechala ha kpọ ha n'ụlọ nga na ya ebunete nyawo nyawo Apọlọs na ọ wụrọ nwa m. Ngwanụ, Apọlọs nke nwa kwa Apọlọs nke gị na ya nọ kịta. Apọlọs, ọ bụzi magic ọ chọrọ na igbu gị egbu? But onwere ibe mere ya nụ. O fere efe, o fere efe gburu. Ụbọchị ọzọ m ga-abịa, ihe buru tụpụrụ obi ala. Ị na-anụ ife m na-agwa? Ị na-anụ ife m na-agwa? Eh? Chukwa! Ọkada ga-azụ gị gị nwere shop a. Ala gbachie gị ntị. Maka ọ na-eme m na-aga.